ewu amumuga ewu amumuga ewu akwalile womwo ewu amumuga amumuga kamune kumakiyo amumuga kamune kunelo amumuga kamune akawalulu otonya amumuga sebula bamuga onye ọbụla ụchakwa ntị n'ụwa enyi m kọkwa nke nkọrọ akọkwana nke m akọrọ onye ọbụla ụcha ntị maka ndị amụma ụgha ọzọkwa sị na bajere kwukwe ka o si ekwu chedike mgbe ajara wekwere nwayọọ ọ ibe na-eme ka na-egwu n'egwu a ma ị na-eje katọlik n'ụwa ma ọ bụ siemens ka ị na-eje ma ọ bụ sabat ọ bụgodiri cherubim and seraphim ibe anyị ma bụ onye bụzi na amụma ụgha dị egwu chedike otu onye amụma ụgha si egbuo a na-etinye ndị ụwa na nsogbu a na-etinye nne na nna na nsogbu a na-etinye nwa na nna na nsogbu nwa m biko na ba n'ụlọ ilu na ọ bụ nwanne gị na-egbu gị ọ bụ nye ka m ji akpọrọ ha ewo ndị si na ba bụ ndị amụma ụgha iwe dị njọ na-erike n'ụwa mmadụ na-akpọ nwanne ya nwanne m bịa ka eje ekpere eje nata ngọzi chukwu ewejela elu bezi ya elu emewe anointing bete anointing na anata omu nwoke na ọ nụrụ nwaanyị ọ nụrụ nwaanyị ọma ya na nwunye webili n'ụlọ nwoke na-agba taizi eziokwu na ọ bụ tazi ka ọ na-agba nwaanyị na o jere ekpele olulu ofu mbọsị nwaanyị wee jewe ekpele kpata nwaanyị na o jere ekpele ebe olulu pastọ wee kpọnyite ihe n'oche eyu woman come outside dịghị na ọ na-agba n'ezi kedu iwe medịghị ji agbalụ n'ezi nwaanyị wee were iwe wee naba olu ụka dị ihe batala ọlụ n'elu ụwa olu ụka dị ihe batala ọlụ nwaanyị wee gba onye apafọ oke o nwere ibe njele ekpele pastọ wee gwa m ijenu pastọ m na ọgbala ogbuo dị m ọma pụkwa na o nwere akụkọ ma akọrọ oge bịakali m mmiri ka m wụwa arụ ọ bụ iwe ya bụ nwata nwoke gbara nwunye ya wee gbanyesielu ihe mmiri nwata nwoke wee sasị arụ ọsasị arụ wee zube ike nwata nwaanyị abụnye dị ihe olisie ịmakwa iwe pastọ gbara ụmụ pastọ sị na-agba n'ụzọ pastọ m sị na-agba n'ezi adịsịmanụ mmụọ ya bụ na Chukwu ekega Ịlaịja ọbụ onye ọmụma abịakwa n'ụwa ọzọ chendike kedu ka ozi ma nna agba n'ezi ọ bụ na nnata mbọchị ọzọ mbọchị ị ga-aṅarịghị anya bụ ekpele achọ m ịbụ ya bụ pastọ ka nkene ya kedu ka ozi ma nna agbata ezi kedu ka ozi ma nna agba n'ụzọ ọ bụ eziokwu ana m agbata ezi wee dịbazịa ya bụ pastọ wee kwuere ọzọ olulu ofu mbọsị nwata nwaanyị wee jebe ekpere oyi ukwe ya bụ pastọ zikwa ozi nwaanyị na-adịghị na-achụ nwaanyị ya bụ nwaanyị wee pewezie owebere akwa wee nata ọzọ di ya wee jesi ọlụ wee bata di ya jesila ọlụ bata n'elu batazi ya bi ya zukwe ike nwaanyị abụrụ ekwe akụkọ ọzọ wee kọba n'elu
pastọ si na ị na-achụ nwaanyị ọ bụ ozi pastọ siri mụ di ya wee mụwa mụ ọ bụkwa lele na ya bụ pastọ na-arụkwa ụzọ maka na o nwere ndị nwetara chatan o nwere ndị ma ebuje Enugu o nwere ndị ma ebuje Nkanụ o nwere ndị ma ebuje Ọnịcha ma nọ n'Ọnịcha dị nso Enugu na otela aka mgbesi ndị Enugu barapụba bachela onye ọzọ na-atọ mgbe bụrụ ndị Ọnịcha ka njebele ndị Ọnịcha wee sowe m n'azụ ka ijebe ndị ma akpaje n'Enugu wee dodo m n'akwa wee si na igbulili na nke ebuje ebe mgbe ewela apịpụ wee chụwa abanụ echulidebe wee chụwa ebe na paakị ya ụmụ nwaanyị nchụwa baba agbaba ọsọ mgbe bụrụ ndị Ọnịcha dowe jebe achụrụ m ụmụ nwaanyị ya bụ pastọ na-abụ ụzọ ọ bụla otu anyị ga-eduje m aje ka m onye bụ pastọ ka nkene ya nwaanyị apala anya wee newe di ya unewezie di ya obezi anya papa Okechukwu niile emegbu m papa Okechukwu niile emegbu m nwata nwoke tie chai pastọ na-abụ ụzọ echi ka o si mana nna gbata isi na-agba n'ụzọ echi ka o si mana nchụkwala ụmụ nwaanyị ahụ mbụ eje afịa achụrụ m ọsọ butike oboko ndị amụma baziri ụba na abanye wee bụrụ ka ọla aka ọ dị na nwunye ojisi ya na di ya na-achụ nwaanyị ojisi ya na di ya na-agba n'ezi ya bụ sọ amụma ya ebulu gị ezi nwanne m nwanne nwoke egbuo gị ịma na agbata obi ga-egbuo gị nwaanyị agbadokwe di gị anya di gbadokwe nwunye gị anya nwanne gbadonu nwanne ya anya maka o kwesịrị unu n'ezinụlọ ọtụtụ ibe na ọ na-ebute ilo gbajala nwa iri tọka egwu m jije oluje igbo kaka na-eme egwu m na-achị m ịma na mmegbu na-anara eze chacha ndị ọbụla abalị n'elu ụwa nwanne m onye ilo n'obepụ n'ụlọ chololo m ịma na anya bụ ụlọ egbe n'elu ụwa mmadụ ewere anya gbagbu ibe ya ndị amụma ụgha chedike ebe ụmụ kacha aka ka njeke n'ọrụ obodo ndọma njem ọnụ amara seli ihe ije egwu m jeje mba odogwu nwa gị gara ibu chief onye ọma njem ọnụ egwu m na-ekene gị Chukwu dozie Okafọ nwanne m ga-adị chief Chukwu dozie Okafọ ofu onye ọka ana m ekele gị mmiri ọṅụṅụ ka izizi n'ọka aka meli mmiri ọṅụṅụ ọdụ ile n'ọka ọka na ụzụ onye na-eme mma ka na-ekwulu egwu onye na-eme mma n'ụwa ka m na-ekwu Chukwu mara onye ụka ovu onye ọka mmiri ọṅụṅụ ọka nwanne m daalụọ ake na ezigbo nwaanyị ya Mrs. Ngozi ka Okafọ ịdị ka achọ nwaanyị a nwunye ofu onye ọka Chukwu mara onye ụka ọka nna ụzụ ebe ka ibe ebune m na ịga adịlele eziokwu aka m kobo bụ ego Chief
task force onye na shopping center odogwu n'imu ike ọka Emi Nice Investment odogwu na China onye ọka na sep kobo bụ ego Emi Nice Investment ọ ga-adịrị gị mma odogwu n'imu ike ọka Mr. Jesse Okoye Igbodon n'ọka Igbodon Investment Nigeria Limited onye ọka na-ekene gị eze ndị Igbo na Ladipo nwachiri ebe eze na Dubai onye ibite gbolu ọ ga-adịrị gị mma ewu odogwa jemọnụ onye ka mụ na-ekwu Chief Vincent Nwafọ ọdụ eyi Udenigbo ọka ọ ga-adịrị gị mma Udenigbo nke Ifite ọka niile adị ama aka wele kerekwe Chief Chukwudi Nweke nwabụ nne ya Chief Anaọcha ọnwa na Ifite ọka Chief Anaọcha ọ ga-adịrị gị mma Odebuchi Okeke yoyo igwe ọnọ na mpume igwe birikpo ike Chukwu nwụrụ onye Ifite ọka agba ogidi nwanne m na m ekene gị ike Chukwu nwụrụ abigo n'ụlọ onumo agba ogidi nwanne m mgbe ajala abịakwa ochi na nwata kis Ifite ọka ị chọrọ ịgba na n'ọka biko chọba agba ogidi nwanne afịa na aka ị na-azụ ogidi were kelekwa Chief Peter Odogwu aka bucha nwa wan na n'Igbo Managing Director aka bucha ọma Global Impes Limited eze bune n'ọka Chairman Pioneer Club of Nigeria nke dị n'ọka aka ebuchi ọnwa bịa kene aka ebuchi ọnwa ọkwa n'Igbo ka ise je aka ebuchi ọnwa na Pioneer adị ama aka ọ gị mere Pioneer Club wekwudo n'ọka odogwu na n'Igbo Chief Peter Odogwu jide ka iji ọchịlị mma ga-achị ugboro na-abụ ekene eme egwu m wee na-ekene Felix Oster onye gba bọọlụ Ifite ọka ike nke ọka niile amụrụ onye na ego ọ ga-adịrị gị mma eze ọma daalụ Chibuzo nwanne m osi n'ọmụmụ na mgbakwu oke iseje ọkwa gị bụ Managing Director Lord for Night Club onye amụma na mgbakwa bọọbụ Chibuzo nwanne m na-ega adị Chibuzo osi n'ọmụmụ onye amụma nwanne m onye amụma na-abụ ọgwụ ide Chairman Managing Director
Dot4 Dance Club Chibu so ga dele ge ma Wele kere pe kere to zemene Wata na chonu mo bu no ka Importer and exporter ice fish Odogun ibi na Port Harcourt Wata na cho Wata cho banki ene no obula jo nwa Ugbe fi wata na cho Wele kere pe Francis Okoye Akirikali Vitoka Also Pioneer Okanina Also the Pioneer Club of Oka Okuku Ivita Okuku Wele kerebe kene chukwu nwa bese Chairman Umudia Bayo na bani Vitoka Bayo Ubokoli ndi Igbo na China Ubokoli China ọ ga-adụkwa ndị Wele kerebe ifeanyi chukwu Chidobi Alhaji ni Vitoka Vitoka Vice Chairman Umudia Bayo Agunwele Chekube ni Vitoka Osika nke n'ezigbo nwunye ọma Chidi Ogo Chidobi Ọma obi dị ya ọ ga-adịle gị mma Ada Bagara Yelo chukwu okoko nwanne m Odogwu nwanne Enugu ukwu nwanne gị bi ya Oye melo chukwu n'aka nna kpọ Oke nwa m n'ibi na South Ọbachi wetelugo n'Enugu ukwu Yelo na South Africa Odogwu ọ ga-adịle gị mma Odogwu na South Africa Ibi na Johannesburg na South Africa Wele korekwa Eloka nwa okike Mma nwoke na amasị Ekene kenelu bụ mma nwoke na amasị Eloka nwa okike Odogwu n'ibi na Lagos Oweziga nkene ezigbo nwunye ya Ọma obi dị ya Chisom bụ okike Ezigbo nwaanyị Eloka Ada Enugu Steeti ọ ga-adịle gị mma Eloka weziga nkene kweli ya Ọlụchukwu Ezechie Eze bụ n'afọ na-ekwuru ọbịa Eze bụ n'afọ Powerful Odogwu n'ibi na Lagos Akwa na Leba International ka ị na-atụ Ị na-eje eje na-abata Eze bụ n'afọ na-ekwuru ọbịa Eloka weti akọrọ ekweli ya Jonathan Odogwu Puma na Switzerland Eji m oghere we na-ekene ezigbo oyi mama Chukwu nedu nwa ya Chief Ọzọ Chinedu Nwosi Ọzọ Ochina nwata na amasị
ọzọ nke o metere n'amasị ọzọ chikanna ya ọzọ pikin n'amasị ka nkerekwe Ojiefi ọzọ Ochinamata Nneka Wosu Ojiefi ka o metere n'amasị ọchụ oke osisi ugo si na mba lọlọ Ojiefi Ochinamata daalụ aga m etisi egwu alụzo Jume studio n'Enugu agwa na Jume studio n'Enugu ka ọ na-akpọtụ ọ bụzi onye bụ manija director Chinedu Anene n'Ọka Chinedu Anene onye ọma o Chukwu tere mmanụ Anene n'Ọka Akaji egwu ọkwụlụ chinchin Jume studio n'Enugu Chinedu Anene n'Ọka ọkwa gị na nlolo Fada Mbaka egwu ọkwa gị na nlolo Shidodo egwu ọkwa gị na nlolo Mgbajaloka egwu mana chetakwa na nwanne nwegbu edi a na-esikwa n'ụlọ wee duru mma wee pụtara n'ezi Chinedu Anene chadika Komodo nwanne m Mgbajala bịakwa mmanụ elu nwude nwanne m onye m Komodo nwanne m daalụ Komodo daalụ wele kerekwe zoyi m Chief Christian Nwosu ọzọ nne ka isi agwụ ọzọ na isi agwụ ebube isi agwụ o jide ebube onye ọma ọzọ na ebube isi agwụ na edodo ọzọ ganja Chairman Youth isi agwụ n'Awka South Local Government ọzọ ndị ya ọchịkọta na Lagos ebube isi agwụ jido ebo ọzọ ndị ya asịkwu jide ka iji na ọ ga-adịle gị mma were kere gbozigbo Chika Nwoye kontena isi agwụ jido ebube adreesị nke isi agwụ niile kontena ọ ga-adịle gị mma adreesị isi agwụ niile were kerekwe ezi ọyị m Okechukwu Nwafọ osisi ego ga-amasị niile osisi ego ọ ga-adịle gị mma Anaghị Okeke nwata anyị na Chidi na mma n'Enugu Anako Global Resources Limited akwa na Abuja ka ibi ebi nwata anyị na Chidi na mma n'Enugu daalụ
igede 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 igede